Jenesis isiokwu nke mbụ site n'amaokwu nke mbụ. Na mbụ, Chineke kere eluigwe na ụwa. Ụwa wee bụrụ ihe tọgbọrọ n'efu na ihe tọgbọrọ nkịtị. Ọchịchịrị dịkwa n'elu gbụ mmiri. Mmụọ Chineke na-erugharịkwa n'elu mmiri. Chineke wee sị, ka ihe dị, ihe wee dị. Chineke wee hụ ìhè ahụ na ọ dị mma. Chineke wee kpaa oke n'etiti ìhè ahụ na ọchịchịrị ahụ. Chineke wee kpọọ ìhè ahụ ehihie. Ọchịchịrị ahụ ka ọ kpọkwara abalị. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ otu ụbọchị. Chineke wee sị, ka mbara dị n'agbata mmiri ahụ, ka ọ nọkwa na-akpa oke n'etiti mmiri na mmiri. Chineke wee mee mbara ahụ kpaa oke n'etiti mmiri ahụ nke dị n'okpuru mbara ahụ na mmiri ahụ nke dị n'elu mbara ahụ. O wee dị otu a. Chineke wee kpọọ mbara ahụ eluigwe. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke abụọ. Chineke wee sị, mmiri ahụ nke dị n'okpuru eluigwe ka a chịkọta ha n'otu ebe, ka ahụkwa ala akọrọ. O wee dị otu a. Chineke wee kpọọ ala akọrọ ahụ ala. Nchịkọta mmiri ahụ ka ọ kpọkwara oke osimiri. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee sị, ka ala pupụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha, osisi mkpụrụ nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha dị n'ime ya n'elu ala. O wee dị otu a. Ala wee wepụta ahịhịa ndụ, ihe ọkụkụ nke na-amịpụta mkpụrụ ọghịgha dị iche iche, ya na osisi nke na-amị mkpụrụ dị iche iche, nke mkpụrụ ọghịgha ya dị n'ime ya. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke atọ. Chineke wee sị, ka ihe nke na-enye ìhè dị na mbara eluigwe ịkpa oke n'etiti ehihie na abalị, ka ha bụrụkwa ihe igosi ihe ịrịba ama dị iche iche, na ịgụ mgbe akara aka, na ịgụ ụbọchị na arọ. Ka ha bụrụkwa ihe na-enye ìhè n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa. O wee dị otu a. Chineke wee kpụọ ihe ukwu abụọ ahụ nke na-enye ìhè. Ọ kpụrụ ihe ahụ na-enye ìhè nke ka ukwuu ka ọ na-achị ehihie, na ihe ahụ na-enye ìhè nke ka nta ka ọ na-achị abalị. Ọ kpụkwara kpakpando niile. Chineke wee tinye ha n'ime mbara eluigwe, inye ìhè n'elu ụwa, na ichi ehihie na ichi abalị, na ịkpa oke n'etiti ìhè na ọchịchịrị. Chineke wee hụ na ọ dị mma. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke anọ. Chineke wee sị, ka mmiri nupụta ihe na-enupụta enupụta, bụ anụ nwere mkpụrụ obi dị ndụ. Ka anụ ufe fegharịkwa n'elu ụwa n'iru mbara eluigwe. Chineke wee kee ogologo anụ ukwuu niile dị na mmiri, na anụ niile ọbụla nwere mkpụrụ obi dị ndụ nke na-akpụ akpụ, nke mmiri nupụtara dị iche iche, na anụ ufe niile ọbụla dị iche iche nke nwere nku. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee gọzie ha sị, mụọ na ọmụmụ, baa n'ụba, jupụta mmiri dị n'oké osimiri niile, ka anụ ufe bakwa ụba n'ụwa. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke ise. Chineke wee sị, ka ala wepụta anụ dị iche iche nwere mkpụrụ obi dị ndụ, anụ ụlọ na ihe na-akpụ akpụ, na anụ ọhịa dị iche iche nke ụwa. O wee dị otu a. Chineke wee mee anụ ọhịa dị iche iche nke ụwa, na anụ ụlọ dị iche iche, na ihe niile ọbụla dị iche iche nke na-akpụ akpụ n'ala. Chineke wee hụ na ọ dị mma. Chineke wee sị, ka anyị kpụọ mmadụ n'onyinyo anyị, dịka oyiyi anyị si dị, ka ha nwekwa ike na-arụ azụ nke oke osimiri, na na-arụ anụ ufe nke eluigwe, na na-arụ anụ ụlọ, na na-arụ ụwa niile, na na-arụ ihe niile ọbụla na-akpụ akpụ nke na-akpụ akpụ n'elu ụwa. Chineke wee kee mmadụ n'onyinyo ya. N'onyinyo Chineke ka o kere ya. Nwoke na nwaanyị ka o kere ha. Chineke wee gọzie ha. Chineke wee sị ha, mụọ na ọmụmụ, baa n'ụba,
jupụta ụwa, budaa ya n'okpuru onwe unu, nwekwanụ ike na-arụ azụ nke oke osimiri, na na-arụ anụ ufe nke eluigwe, na na-arụ anụ niile ọbụla dị ndụ nke na-akpụ akpụ n'elu ụwa. Chineke wee sị, lee, enyewo m unu ihe ọkụkụ niile ọbụla na-amịpụta mkpụrụ ọghịgha nke dị n'elu ụwa niile, na osisi niile ọbụla nke mkpụrụ osisi na-amịpụta mkpụrụ ọghịgha dị n'ime ya. Unu ka ọ dịrị ịbụ ihe oriri. Ọ bụkwa anụ ọhịa niile ọbụla nke ụwa ka m nyeworo akwụkwọ ihe ọkụkụ niile ọbụla, nyekwa anụ ufe niile ọbụla nke eluigwe, nyekwa ihe niile ọbụla nke na-akpụ akpụ n'elu ụwa, nke mkpụrụ obi dị ndụ dị n'ime ya, ịbụ ihe oriri. O wee dị otu a. Chineke wee hụ ihe niile ọbụla o mere, ma lee, ọ dị mma nke ukwuu. Anyasị wee dị, ụtụtụ wee dị, bụrụ ụbọchị nke 5.